You're welcome, sir. An MC with a grand entrance. Mbadia Wele. Everybody goes like nobody go to Tanaba. Ruby, I'm a Jinachineke. Ruby, I'm a Jinachineke. Ruby, I'm a Jinachineke. Ana making on your banana. Ana making a walk and I can wine. DJ Grand Fingers. On your podo. Ezeoha Mado. Tata. Obocha Kalaka. DJ. One name. Ekenemono. Dalusiano. Odawo ebu ebinaba so na ibisa na ya mere ya ma Ezeoha ka ha eri ude no nwen ya oza na eche ebutu ngega ina anya n'ime dị ngega ihe ga na afụ ba anụ mkpa mana na egwu ka etotu ngega owe ka ama na eche na o nwere ihe oza na ekotu anụ kpọrọ nkụ Ezeoha sai niile bịa anyị bịa rie anyị bịa ṅụọ anyị gbara ya osiarị na ya emezugwe n'ihe ya ji wee bụrụ nwoke anyị eje ha asị na anyị eje ha abịa anyị ga-abịa ma soro nwanne anyị nwa aṅụrị afa m bụ Dr. Chukwudi Chinedu ka eji ọtaka agụ wee mara wee tinyesili ya ọzọ agbala nze nke izizi na nka ife anyị ji bịa ebe a n'ụbọchị tata ụka ka anyị na onye ọbụla na-ebe obi aṅụrị anyị aga-aba n'ụlọ na-akụrụ ya gbamgbam ọ mmadụ na-eme anyị ji aba n'ụlọ mmadụ na-eme anyị ji eje obodo tata Ezeoha akpọtago anyị na-akpọ ugo ịgba nkwụ ka anyị ji maka ya bịa onye Igbo ọbụla maara ihe bụ ịgba nkwụ n'ala Igbo ịgba nkwụ bụ imezu omenala dịka ala Igbo si wee kwado ya maka nwoke mee ego nwanyị ọ gbaala ndị be nne ya nkwụ nwanyị ụmụnna ya dị mvọ ụmụada ya esi ya anụtala di ya nọ na ya
ndị obere agbọghọ bancha na ya inyecha ihe ndị a niile ihe ịkpọrọ nwa gị na-ana ị na-ana utu obi anọrị mana ọnwụ na imezuru ihe ndị a shiri gaa n'ụlọ ụka ịka ji ya ụgwọ ụlọ nke gị ka o were gawa gawa emere ka mmalụ na gosaịdị ebe a na-enwe ha itebi ma ha na-agba nkwụ chiziani ọkụ nọsị nkwuru okwu na iwu ojii nọ ihe ọ na nkwugboro ebe a wuo akwụkwa joku mmadụ afụkwara ebe na-eche mma nnaba maka ihe anụ nke tọrọ bịa ntị ebe anyị eje dị anyị n'ugwu nke anyị ekwu dị anyị n'ọnụ enwe m shedi enwe m ọdụ ahịa mana ibe m ji eri nne m n'ọnụ ka ọdụ dazụ a na-ama ekwe eje ebe a na-aba akụ ọkpọ maka ịnụ ha gbọọ n'ọnụ a ịma na kọstọms iziri ngwa ahịa na enwe onye ya akọrọ ya ọ ntịrị ọgwasacha ọ ya bụ na ọlụ agabakwa so ana m ezebe ụmụ ihe ndị ahụ ka ọ hafụ isiri mụ na mmadụ mana anaghịkwa m eji bikos na ọ dị etu ahụ dị na-adachazie m ka eweta afa ndị niile ga-anọ na ya bụ oche ekwuru okwu anyị chọrọ ka anyị kpọpụtasịa ha ka ha bịa jide aka na tebụl Chineke were rụọ ọda okpuru Emeka Christopher Ụba Nelson Mkpala n'otu aka mfụkwara mmadụ dịka High Chief Evans dịka na-agbalị izu 1 na Mburubu ọnọkwa ebe ahụ High Chief Simon Aniopu Ọbatubu 1 na Mburubu abụ the chairman of this occasion ka o nwee ike chịrị anyị na-aga ihe ọ bụla ọ gwara anyị ka anyị ga na-eme ndị ga-anọdụ ekwu ya bụ High Chief Anderson Nwafọ ya na onye nke m kpọbugoburu na mbụ High Chief Moses Chidela 1 of Mburubu biko ndị a niile bụ ndị ga-anọ na tebụl a ebe anyị si wee pụ bifo biko ọnwụ na ha nọrọ dị ya ka anyị mee ya dịka anyị si eme ihe anyị ekene m gị ekene m ụlọ ọha obodo ekene m ụlọ biko na dịka onye okwulekwu si wee na-ekwu na-eme ka anyị malụ n'ọma na ihe a na-eme bụ ịgba nkwụ na nnukwu nha ha dọrọ n'ime maka ihie a ga-agbapụ ya ọsọ wee na-achị biko ụzọ mmanụ abụ ka anyị ga-akpọ ofu onye anọrọ ya nke ọzọ anọrọ ya biko enwe onye ụkọchukwu ma ndị pastọ nọ n'ebe a ebe ha dụ anyị na-ekpere nabata Jizọs Kraịst onye kelee n'igwe kee ụwa were ụwa melụ mgbado ụkwụ ọ bụ na ọ nọrọ ya ọ bụrụ na enwere onye na ya dịka m si wee na-ene anya enwebeghị onye lere anya wenile aka n'elu ma sịkwa na asị na omenala a na-eme bụkwa Chukwu ka a na-efe n'ihi nke a ana m asị biko ụdịdị ọbụla eji wee kpọkpọ Chineke ihe dị n'ime ya bụ na-eme gịnị na-akpọ Chukwu afa wee na-achị oke enwere nchọrọ ịgbapụ agbapụ daalụ o n'afọ Reverend Ugochukwu onye Bekee from Isu
Ebonyi State. I'm kelele unu niile. Ka anyị kpere Chineke n'ebe ọ bụla ị nọ. Ọ bụrụ na ị bụ nwoke n'agbanyeghị dịka echichi chiri, ọ Chukwu okike obiọma Chineke nke nọ n'eluigwe obodo ị na-akpụ na ọbịa chiri gị echichi a. Were ike n'okwu a debe. Ọ bụrụ na ị bụ nwaanyị chọọ ihe edokobe n'isi ka anyị kpere Chineke. Anyị ekpe n'aha Jizọs Kraịst. Daalụ Chineke maka na ọnọdụ anyị nọ tata bụ ọnọdụ mbụ ibu ụzọ wee kwadobere anyị n'akwụkwọ nsọ obodo Ide. Anyị na-arịọ na mmalite mmemme ịgba nkwụ anyị bịara taa bịa nọnyere anyị ka mgbe ọ ga-abịa na njedebe ka ihe niile wee gazie nke ọma. Anyị kpere n'aha Jizọs Kraịst bụ nke Onyenwe anyị.